Viewers all over the world, as you already know my name, Ogbuefi Ezeana ugochitubelu Oraifite. I'm ancient high priest. I'm onye isi nchụaja na ugochitubelu na temple. Anyị na-agba afọ family emerụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu anyị ji bịa bụ ife Chukwu ofufe na-esighị n'aka onye ọbụla. Right? Worshiping God alone. Anyị kwuo na anyị nwabụ ndị ofe nsọ Tuchi kwenyere n'ọsọ Chukwu ka a ga-ekpere, n'ọsọ Chukwu ka a ga-efe ofufe ya. Anyị kwenyere na mmadụ ga-ejekwuru Chukwu okike pụrụ ime ihe niile, kpere Chukwu okike pụrụ ime ihe niile na-esighị n'aka onye ọbụla. Anyị kwenyere na mmadụ adịrọ permitted ife ihe ndị ọzọ Chukwu kere eke. Ndị a ka anyị ga-eneba anya. Mana before we dive into today's lecture, important announcement. Onye bụ child of the temple echefuna na aja anyị na-achụ annual festival anyị na-abịa na September 15th. Atụrụ anya na onye ọbụla bụ child of the temple ga-participate na ya bụ aja. Whether ma ị nọ n'oru ma ị nọ n'Igbo, chaatị m na WhatsApp ka m gwa ihe ị kwesịrị ime. Ka ọzọ bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa ka na-aga n'iru. Nwere ike iso ya all over the world. Distance abụrụ ebere ya. And in all we do in the temple. Isi ụtụtụ ejegori m na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị so ya all over the world. Friends of the temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission and Consecrated Group. Kwụsị ikpeazụ nke ọnwa a ga-eso ndị so ya na ya bụ aja ga-enweta nchịkọta ya bụ aja na temple. Ka ọzọ si bụ ọ bụrụ na ị chọrọ isonye, chaatị ya mma WhatsApp nọmba na screen gị 08057837672. Now let's proceed. Isiokwu anyị bụ sọsọ Chukwu ka anyị na-ekpere. Sọsọ Chukwu ka anyị na-ekpere. Ofe nsọ otu Chukwu kwenyere na otu Chukwu onye kachasị ihe niile elu. And anyị kwenyere na mmadụ ekwesịrị iwere nsọpụrụ dịrị Chineke nye mmadụ maọbụ ihe Chukwu kere eke. Ọtụtụ ndị mmadụ na-ekpere chi dị iche iche. Chi ọbụla maọbụ ihe ọbụla ị na-ekpere bụ ihe ahụ ịtụkwasara obi karịchaa. Ndị ofe nsọ Tuchi kwenyere n'ọsọ Chukwu okike pụrụ ime ihe niile ka anyị ga-atụkwasị obi nye ka anyị ga-ekpere. Ndị ofe nsọ Tuchi anaghị ekpere ihe akpụrụ akpụ, nke esere ese maọbụ nke atụrụ atụ. Mba, anyị kwenyere na Chukwu okike kachacha ihe niile elu, na onye abụ onye anyị na-akpọku, na abụ onye anyị na-esekpuru, na abụ onye anyị kwenyere na ya. Maka na anyị kwenyere na mgbe ọbụla na ihe ọbụla ịfụrụ n'anya karịa Chukwu ya ka ị na-ekpere. Ihe ị na-anata ụda n'aka ya ka ị na-ekpere. Ka mmalụ ghọta, ọ bụrụ na ịbụ onye nwere ike ijegbu mmadụ maka ihi na-ewu political talks, maka ihi na ị chọrọ ka imekwata ọga gị maọbụ onye na-arụrụ ọrụ ọsị uje gbuo mmadụ, wee je gbuo mmadụ, ọ gaghị awa ka ị na-efe, ọ nna gị ukwu a ka ị na-efe. Ọ bụrụ na iji maka ihi na-efuru nwunye gị n'anya, i wee je daa iwu Chukwu maọbụ je kọmiti ọtọ n'ọbụla ịma na iwu Chukwu megidere, ka i wee plizie di gị, ka i wee plizie nwunye gị, maọbụ ka i wee plizie enyi nwaanyị, ọ nwunye gị a na enyi nwaanyị agha ka ị na-ekpere. Anyị kwenyere na ọ bụrụ na ịfụrụ akụnụba nke ụwa n'anya, a na-akpọ ego. Ọ bụrụ na ịfụrụ ego n'anya to the extent na ị ga-eje daa iwu Chukwu, gbuo mmadụ, mee ọtọ n'ọbụla ka i wee kpata ego ka ị na-ekpere. You are worshiping the spirit of mammon, which you are not supposed to worship. Ihe ọbụla akpụrụ akpụ maọbụ nke esere ese, nke ọ bụ na aha ya na ndabere na ya ka eji wee je mebie iwu Chukwu, ọhịa abụrụghị ihe ị na-ekpere. Ya bụ ụdị ofe nsọ Tuchi kwenyere na ọ bụ sọ Chukwu okike pụrụ ime ihe niile
ka a ga-ekpere. Anyị kwenyekwara na mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ga-aghọrọ. Anyị kwenyelụ na ọfọ na ogu ọnya batara. Ụfọdụ nwere ike hapụ ndị ụka ọdịnala asị na ndị ụka ọfọ na ogu. Anyị kwenyelụ na ọfọ na ogu ga-arụrịrị ọrụ ya. Anyị kwenyere na kama anyị kwenyere na ihe ọbụla mmadụ ọbụla mkpụrụ ọbụla mmadụ kwụrụ na ndụ a na ị ga-aghọrịrị ya. Ọ bụrụ na ị ghọrọ ya na ndụ a, ị ga-aghọrịrị na ndụ ọzọ. Anyị anaghị efe ihe ọbụla akpụrụ akpụ ma ọ bụ ihe eserese. Anyị anaghị efe ha ofufe. Anyị kwenyere na chi nke ukwu kachasị ihe niile. Ọ ihe ị kwesịrị ịma gbasara ụka ọdịnala. Onye agbata na ịbatara n'ebe ọbụla enwere ụka ọdịnala white altar, ị nwere ike ịfụ ihe ọbụla agbụrụ agbụ ma ọ bụ nke eserese n'ime ya bụ ofe ofe nsọ otu chi. Yes, ọ bụrụ na ị chọzi ịma mọ ịchatịa m na WhatsApp ma ọ bụ isonyela anyị na ofe nsọ otu chi n'ụbọchị ụka ọbụla. Ịchatịa m na WhatsApp amara m steshọn dị nso. Ka m kwụsị ebe a. Ị nwere ajụjụ na nkụzi ya ma ọ bụ na ịchọ ka agbara gị afa miri emi, chatịa m na WhatsApp 08057837672. Let us pray. Ekwere m na Chineke. Ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị ezi m ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ masịrị ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessings of Chukwu Premier be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie, udo dịrị unu.